ka m tọn ozugbo m na-atọn na ha blọkụ m n'ihu ozugbo kpọpụtasị egbe immediately blindfold m tinye na moto ha buru m tinye na moto nke m bụ RS330. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Enugu enweta bụ ihe gbasara nwanne anyị nwoke a ị na-ahụ na ya bụ ihe onyonyo onye nke ndị ọrụ nchekwa obodo napụtara n'aka ndị ntọ bụ ndị tọrọ ya n'abalị ụbọchị Satọde. Ya bụ ihe mere na obodo Nkanụ nke nọ na steeti Enugu dịka ha siri wee kọwaa. Ya bụ nwanne anyị nwoke si na ụnyaahụ ụka ka o mere otu izu ụka o si mba ofesi wee bata. Ọ sị na ọ bụ ụfọdụ ụmụnne ya ka ya ji ụgbọala ya wee bupute na ahịa Kenyatta nke nọ na steeti Enugu. Ọ sị na mgbe ya buputere ha ebe ahụ ya tụgharịzịa ka ya lọwa na ọ bụ ebe ahụ ka ndị ahụ nọ wee gbakpọọ ya mbụ ndị ntọ ahụ wee kechie ya anya ma buru ya tinye na ụgbọala nke ya. O wee gakwa n'iru kwuo sị na ha napụrụ ya ekwentị ya niile ozugbo. Ma ndị ọrụ nchekwa bụkwa n'otu abalị ahụ ka ndị ọrụ nchekwa nụrụ ozi gbasara ọtụtụ atọrọ ya bụ nwa amadi. Ha gbara gawa ebe ahụ, mana mgbe ndị ọrụ nchekwa na-erute ebe ahụ ha bụ ndị ntọ wee gbawazie ọsọ. Ya bụ nwa amadi wee na-akọwa na mgbe a kpọpụtara ya ebe ahụ na ha bụ ndị ntọ amịpụla ego niile nọ na ọba ego ụlọakụ ya, bụ nke ọ sị na ọ pụtara ihe dịka nde naira 4.5 bụ 4.5 million naira. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwanne anyị nwoke dịka ọ kọrọ ije ya na ha bụ ndị ntọ na steeti Enugu. Ka m bịakwanụ. Good morning, the people of Umatuboma. I salute everyone. Please, nya n'abalị ka anyị wetara information maka somebody ndị kidnappers just wee kidnap. So Vulia wee gawa na side ọfịa ahụ dị na aja ahụ dị na, that is the boundary between Obel and ndị Umatuboma. So mgbe anyị na-aga there with our intelligence unit, so anyị rụzie ebe ahụ, ọ bụrụ na ọ bụ ọga ya bụ ihe ha kere agbụ wee kechie ya. So we rescued him and they fled away. So anyị wee duruzie ya wee ntawa nna ọga ebe nọ bụ na Umatuboma Kebe Ugwu. Ọ gịnị bụ ebe afa gị? Afọ m bụ Jude Nnaji. Afọ m bụ Jude Nnaji. Okay, ibe onye ebe? Abụ m onye Owo na Nkanụ East. Owo na Nkanụ East. Kekwana ebe gị wabikwanụ? Ebi m na Mozambique. Ajọsụrụ m bata tata bụ Sunday ka o mere 1 week m bata Nigeria. Okay, gị washi from Mozambique. Yes. Wee batazi obodo a, and tata bụ isi na dị mere 1 week. 1 week m batara. Okay, ekwe n'ebe ị nọ and ka gị na ndị ahụ si wee ga ha wajiwe wike wee kidnap gị ka ya si wee mee? Ihe a bụ na side Kenyatta market, Old Kenyatta market, ebe a gburugburu kwerere akụli. Side a ka m jee drop sell my nephew ha. Ka m tọn ozugbo m na-atọn na ha blọkụ m n'ihu ozugbo kpọpụtasị egbe immediately blindfold m tinye na moto ha buru m tinye na moto nke m bụ RS330. O nwere ebe ha jidegidesiri wee drọp moto ebe ahụ wee buzie moto wee buru m na-agbazi nkịta m na ebe a n'ọkịta ịkpọla afa ka mma na ebe nna mapụrụ ebe nọ nese na ofu ego niile dị na akaụntụ m. Ha waipụ ha niile 3 phones m akpọkọrọ ya ma fonu m chọbụrụ inye nwanne my late sister nwanne di ya, ha wekọrọ ha niile. Okay, then na bet you with yourself idea ego na kwesịrị ịdị na data ya akaụntụ ego na ha wepụrụ ebe a 4.5 million naira. 4.5 million ka ha wepụ dị. Okay, nsogbu adịghị so far na ndụ ka dị.
chukwu na-abụ ihe erughị ike wee kpatawa ego ahụ ka a ga-ekwe ego wee kpatakwa the money double. So ka anyị mechie ya ịwa na-eme dena na eduzie gị wee directzie gị ka gịwa ga-esi wee na so na ịnarụzie, you should go to any of the nearest police station jee wee make a report ebe ahụ ada mama. So ndị ahụ emevuru ya vehicle wee jee ori, ifere eje ori ọ gịwazi ha ga-abịa wee kpọwazi afa. So ọ ya bụ ihe anyị ga-emeli gị. Thank God for we have rescued you. Thank you so much. I really appreciate it. All right. Dalo. Yeah, thank you so On the neighborhood watch ka gị na ha zutere nya ahụ. Yeah, thank you. So ngwaro dalo. So much. Dalo. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka nkwukwa n'uche m nke njiburu mmadụ. Nwanne anyị nwoke bụ onye nke a napụtara n'aka ha bụ ndị ntọ. Ana m asị gị nnọọ. Wee na-asị Chineke nna nara ekele dịka o si wee rụọ ya bụ ọrụ. Dịka ha bụ ndị ọrụ nchekwa si wee gwa gị, ọ bụ eziokwu na ha wepụrụ ego nọ na ọba ego ụlọakụ gị, mana nke ego bụ obere okwu. Ọ bụrụ ha na dịka anyị si wee hụ ya na ndụ gị pụtara, nke ego ahụ bụ ihe iji aka gị wee kpata, dịka ga-akpatakwa ọzọ. Wee na-asịkwanụ ha bụ ndị ọrụ nchekwa ndị gbatara ọsọ enyemaka wee napụta gị n'aka ha bụ ndị ntọ. Daalụ na ọlụ ụmụnne m. Ana m asị unu jidenụ ka unu ji. Ana m enwe nkwenye na ọ bụrụ na obodo niile nọ n'ala Igbo nwere ndị ọrụ nchekwa na-arụ ọrụ otu a, mgbe ọbụla a kpọrọ ha agbara bịa ma mara otu ha ga-esi enyeta aka, ana m eche na ihe ga-adịtụ mma. Mgbe na-asịkwanụ ka nsị ha bụ ndị ọrụ nchekwa, bikonụ, ana m eche na ọ ga-aka mma iji ehihie chụwa ewu ojii tupu abalị eruo. Ka ọ hapụ ị na-abụ sọsọ mgbe a tọrọ mmadụ eje chọwazịa ndị tọrọ ya. Ana m enwe nkwenye na ndị ahụ na-atọ mmadụ abanye n'ime ọhịa nwere ebe ha nọ n'ime ọhịa ahụ. O nwere ebe ha na-anọ n'ime ọhịa ahụ. Mgbe na-asị ọ kaghị mma na obodo niile na ndị ọrụ nchekwa ha ga na-aba n'ọhịa niile ha nwere n'obodo ha, maka na ọ bụkwa n'ihe jọrọ njọ na ndị omekome akarịala anyị mara ọhịa nọ n'obodo anyị, mara ụzọ niile nọ n'ọhịa nọ n'obodo anyị dị iche iche. Wee na-asị ndị ụmụ ikorobịa, otu ụmụ ikorobịa niile nọ n'ime obodo dị iche iche, ọ ga-abụ ihe magburu onwe ya ma ọ bụrụ na unu họpụta ndị ọrụ nchekwa otu a, ndị ga na-agagharị n'ime ọhịa na-ama ihe na-aga n'ime ọhịa unu. Ana m eche na ọ ga-enye aka. Nke ahụ wee gaa, unu amaralanụ na obodo anyị nwetara onwe anyị n'ime ya bụ obodo Naijiria bụ obodo mmadụ na-anaghị aghọta. Maka o nwere otu ajụjụ m na-ajụ onwe m mgbe ọbụla m nụrụ akụkọ dị otu a, na atọrọ mmadụ wee si n'ụlọ akụ na ọba ego ụlọ akụ ya wee mịpụ ego. Wee na-asị kedu ihe mere na onweghị ka ndị ụlọ akụ, ka a ga-esi eje n'ụlọ akụ ka ndị ụlọ akụ onye ahụ atọrọ wee were ego ya, mara lekwa ọba ego ụlọ akụ ebe ezigara ego ahụ, lekwa onye nwe ya bụ ọba ego, ka a mara ndị mere ya bụ ihe. Mgbe na-asịzi ihe a niile a na-akọ ụbọchị niile, iche ime nke a asị gị na ma ị nweghị NIN na ị gaghị eme ya, iche ime nke ọzọ asị gị na ma ị nweghị NIN na ị gaghị eme ya. NIN ahụ bụkwa National Identification Number, bụ nke bụ ịchọkwa imepe ọba ego ụlọ akụ ị ga-enwerịrị ya. Ịchọkwa n'ịzụ sim kaadị nke a na-etinye n'ekwentị ị ga-enwerịrị ya. Wee na-ajụ kedụzi ihe mere na NIN ahụ agaghị enye nwa aka chọpụta ụlọ akụ a, ọba ego ụlọ akụ a ezigara ego a, ọba ego ụlọ akụ a ndị omekome a ji wee were ego a, kedu onye nwe ya, kedu ka a ga-esi enweta ha. Unu na-echekwa ihe m na-eche? Ọ dị mma ka njedebegodi ebe a. O nwekwanụ nke mma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'etu anyị si eme ya. Ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị, ọ na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex.
onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ, udo dịrị unu.